nwaanyị ọbụla ị nụrụ n'inwe ya ọnụ okwu, ọ bụghị gị nụrụ ya, ọ ya nwa nụrụ gị. Ihe mere m ji okwute okwu a maka ụfọdụ ụmụ okorobịa anyị na-aga anụ onye ọcha. Ịnụ onye ọcha abụrụzie ya ga na-agwa gị ihe ị na-eme, ị gaghị enwe ọnụ okwu n'ebe onye ahụ nọ. Ụfọdụ bụ ha gara nụọ ya maka ego, ha lụzie onye ọcha werezie egbe na-etretin ha, nke na ha agaghị ekwuzi okwu, nke ha ga-emenwu ihe masịrị ha, nke na ha agaghị apụnwu. Onye ọcha ga-agwa gị ebe ị ga-aga, ọ ga-agwa gị mgbe ị ga-eji alọta, ọ ga-agwa gị ego one ị ga-ewere, ọ ga-agwa gị ụdịka ndị ị ga-ahụ, ihe ọ bụla ị ga-eme, mgbe ị ga-asa ahụ, ọ gwa gị mgbe ị ga-asa ahụ. Ọ bụghị omenala Igbo. Ọ bụrụ na ebe ị nọ na inwe ya ego, ka ahụ na-agbalị oke ike gị ha, otu ụbọchị Chukwu ga-agọzi gị. Mana ịchọwa ka ị ga bute ego nke ọcha acha bute, ọ ya bụ gị daba na ọtụtụ aka ihe ọjọọ. Ụfọdụ na-ekwu maka ya daba, ụfọdụ agagwawa ọgwụ ego ka o wee bụrụ na ha nwetara ego. Ihe dị otu a adịghị mma. Ha si na onyinye ọbụla Chukwu nyere gị, there will be no solace to it. Chukwu gọzie gị, ị mara na ọ gọziela gị, jiri nwayọọ na-achụ ya, jiri nwayọọ na ọtụtụ ya, otu obere. Ụfọdụ na-eme ha nụcha nwaanyị ebe ha gaa n'obodo oyibo gaa n'ụlọ anyị, ha duzie, mana mgbe ha nọ n'ụlọ ha anaghị akpọ nwunye ha ihe, mana mgbe ha gaziri obodo oyibo ha abụrụzi onye ga na-alachasị ebe niile, na-asa afụ onye ọcha, na-ewuruzi servant to the wife they married. Ọ bụrụ na ihe adịghị gị mma taa, jiri nwayọọ na-achụ ya, ị ga-enweta nke gị. Ụwa ahụ n'otu ọ dị, ọ bụ ọ daala onye a, emezina ka ị nweta ya ọsịsọ, na ihe ọbụla enwetara ọsịsọ anaghị anọdụ